Onye njikwa President otu akpọrọ Apostolic Coalition of Prophetic Elders Venerable Chima Ugochukwu na-agwa ndị otu Kraịst ka a na-arụsi ọrụ ike iji wee nweta ohere nakwa ocheeze nke edebere ha na ndụ. Venerable Ugochukwu nyere ntụziaka n'okwu mmalite nke ọgbakọ ekpere pụrụ iche akpọrọ International Prophetic Prayer Conference were ọnọdụ na Intercessory Army for Christ Ministries kwata dị n'Ọka. Gabe Alokwe n'ebe ahụ. Okwu ya na oge ọgbakọ ahụ akpọrọ Dominion Mandate n'onu bekee, Venerable Ugochukwu kwuru na akwụkwọ nke Genesis na Chukwu nyere mmadụ ikike ịchịkọta ihe niile o kere eke ma kwupụta mwute ya dịka ndị ụka si wee rapụ ikike aha Chukwu nyere ha, ọkacha n'ebe ndị ntorobịa nọ site na ikpere arụsị nke iji imepụta ihe juru ha n'obi na-ekwesịrị ekwesị, nke o kwukwara oke mkpa ọdụ inye nkụzi Chineke na ụzọ kwesịrị ekwesị. Na oge nkụzi ya na mmemme ahụ, Dr. Chimude Ugochukwu kpọrọ ndị otu Kristi itinye nkụzi nke Chukwu n'omume ma gwakwa ụmụ nwanyị ị na-erubere di ha isi yanakwa di ha ị na-erubere Chukwu isi dịka o si kwesị. Otu onye soro na mmemme ọgbakọ ahụ bụ Maazị Uche Mmadụ Abụchi kwuru na ọgbakọ ahụ a na-eme kwa arọ bụ ihe eji maka ịtọyata obi ndị mmadụ n'ebe Chukwu nọ eguzobe, bụkwara oge eji enye onyinye nnyocha arụ n'efu yanakwa ihe ndị ọzọ na-echere ndị mmadụ aka mgba.